Igbo ndị ọma na-ege ntị, ndewonu, ekele m unu ma onye unu anụ ọnụ ya ugbu a, Maazị Ernest oyi ụzọ, nke na-agba mbọ ịhụ na asụsụ Igbo na-aga n'iru ka ụmụaka anyị nwee ike ịmata asụsụ anyị. Ihe anyị nwere n'ụbọchị tata n'Igbo bụ gịnị? Otu esi were kee abịdị Igbo ekere ya ụzọ abụọ. Abịdị Igbo ekere ya ụzọ abụọ. Igbo Alphabet is divided into two. Abịa otu esi were kee abịdị Igbo, cheta na abịdị Igbo ọ dị 36. Otu esi were kee ya, abịa kee obute mgbochi ume mgbo o chi i ume e mgbochi ume ka bekee na-akpọ consonants. Abịa wezie nke abụọ bụ ụda ume ụda a ume e. Ụda ume ka bekee na-akpọ gịnị? Vowels. Abịa na nke mbụ dịka ụda ume a, ụda ume Igbo dị 8. Abịa na abịdị ewepụtara ụda ume, ọ dị 8. Vowels sounds are 8 in number. Ihe a ji wee na-etinyere okwu bekee bụ maka ndị na-ede aghọtasị, mana achọrọ m ndị nne na nna ka ha gbaa mbọ hụ na ha kụziri ụmụaka ha. Abịa wee a e i o ọ u o. 8 ka ọ dị. Otu o si wee dị, ndị a ka a na-akpọ gịnị? Ụda ume. Ndị a ka a na-akpọ ụda ume. Nke a bụ ụda arọ, na ịbịa n'ime ụda ume ahụ, ụda arọ ka a na-akpọ heavy vowel. Ewe e i o na gịnị? U. Nke abụọ, na ịbịa kee vowel ahụ ụzọ abụọ, anyị na-enweta ụda mfe ka a na-akpọ light vowel na bekee. Abịa wee a i ọ na gịnị? U. Ndị a bụ light vowel. Ịbatazie otu ahụ esi wee kee ya, anyị abịa wee mgbochi ume, abịa gbariziere okwu ugbo mgbochi ume. Mgbochi ume Igbo dị 28. Na ịbịa na ụda ume ịbịa na abịdị wepụ ụda ume, ihe ga-afọzi bụ gịnị? Mgbochi, nke anyị na-akpọ mgbochi ume. Mgbochi ume ahụ dị 28. Ya nke bekee na-akpọ consonants. Consonants are 28 in number. Ka anyị gụọ ya: b, ch, d, f, g, b, gh, g, h, j, k, kp, kw, l, m, n, ṅ, ṅ, ñ, p, r, s, sh, t, v, w, y, z. Ị gụọ ya, ị hụ na ọ dị 28. 28. Anyị chọrọ ka a gbalịa okwu a ka anyị nwee ike ịghọta otu esi were mmekọta abịdị Igbo ọnụ o were zuo oke. Ile anya n'elekere tupu anyị aga n'iru, ọ fọdụrụ nkeji 25 ọka elekere 12 nke ehihie. Nwantịntị oge anyị ebidokwe ka anyị zute obere ike. Udo dịrị unu.